Ndewonu ụmụnne, ekene m unu. Igbo anyị abịa. Igbo Class World. Ụmụnne, nwanne anyị nwaanyị bịakwute m wee kọọlụ m akụkọ a wee sị m na di kpọgotelie na mba Itali. Ọ kpọgotezie ya na mba Itali, amụọ ofu nwa ọbụlụ nwaanyị, amụọ nke abụọ ọbụlụ nwaanyị, amụọ nke atọ ọbụlụ nwaanyị. Di ebido wesebezie enyi iwe andị na ọ bịakwa na-aga ọrụ. Ọ sị na ego niile ọ na-alụta di eti aka n'ala ya wee na-eje na-alụ projekti dị iche iche, na-etinyekwa na nke ya bụ nwoke na-alụta. O tinye na ya o je na-alụ projekti dị iche iche and ọbịa ụdị enyesa afa nyanwa ọma ntinye nke ka njọ bụ na ọ bịazi were ụmụ nwanne ya na-eme next of kin. Ịmago o jegocha ụmụ ihe a n'ala Igbo, ọ chịkọrọ akwụkwọ ya tinye ụmụ nwanne ya chido. Ọ sị ha ka etinye afọ ya Mr. and Mrs. Obiageli and Okechukwu Okeke. Ọ bụrụ so Okechukwu Okeke ka ọ na-ede. So ihe abịa gbagwoju onye anya. Ọ sị ya na ọ na-amụ nwaanyị mgbe ọ mụrụ nwoke o wee mara ma ọ ga-etinye afọ ya. O welie ka onye ọnụ o wee kwachakwa alili ahụ wee sị ya ọ bụkwa na ya bụ onye na-enye nwa ya. Ndị ọ sịkwa na o nwee ụmụ nwanne nọkwa Itali ahụ mmadụ na-abụkwa ya bụ nwa fadị kịta. Nke mbụ dị 12, nke abụọ dị 11, nke atọ dị 9, nke ikpeazụ ọ sịkwa na ọ na-achọkwazi na nke ikpeazụ ahụ o mego kịta 3 years ọ ka amụrụ nwa ọzọ, na ọ chọkwa ka ọ try kwa ma ọ ga-amụta nwoke, mana nwa ịkwa ezi abịa a na-atry kwa ọkwanụ ya si ihe a na-eli alịlị. O wee sị ka ọ bịa kọsalụ m ya ọ bụ ka esi eme. Ọ sị ọ bụ o bido kịta mebe isi ike ebidokwe kpalịba ya si na-akpọgotie ọ bịa mebe isi ike. Ọ na-asịzi die ka ihe o ji emekwela ụdị ya. Ọ sị na ọ kpọgotelie na ihe niile okwu ka a ga na-eme na ọ bụrụ ya o nwere ego o ji wee bịa. Ịghọtago nke ka ya njọ bụ iwere afọ ụmụ nwanne eme next of kin. Ndị be anyị ka njụkwa unu ọ ka esi eme. Biko unu kpakwa alụ n'ihe a maka a sị na ikwu amara ibe ezi. Anyị bi ebe a ka anyị amụta ihe na-akụziri ndị be anyị ihe ndị na-emeni ka fa ghara ịdị na-emezi ihe adịrọ mma. Ọ bụ Chukwu na-enye nwa ndị be anyị. Biko nụ ịmakwa nke ọ kọzi nke ikpeazụ. Ọ sịrị na di ya meketekwe dazie ọya, di dara ọya ahụ o wee bụrụ na kidney problem na-enye di nsogbu kidney. E wee sị na di a ga-edonate kidney ka di wee dịkwa mma. Abịa na-achọgharị onye ga-edonate. A sị na ha na-akwụ na waiting list ihe lukwe 10 years ma 5 tupu ewetele gị. So na ọ ga-afịa arụ ọ nọzi under dialysis and ewepụ dialysis ya di ya anwụ and dialysis na-afịa arụ ọ bịa mechie enye ike agwụ di ọ na-adagharị before o nweta onwe ya ọ na-ete aka and ọ na-emezu ihe lilo 3 times in a week and ọ na-azị alụnwu ọlụ maka ya. Ọ na-anọzi nkịtị nta ọ si ya na-alụkwa still ọ ka echenji ekweni next of kin, still ọ ka achịtabere akwụkwọ ana na ụlọ niile ogo kobeja. So ọ na-ekete n'anya achọkata n'idono a sị na onye nwụọ eweli mba na umejue wee mmebe onye dị ndụ adịkwa mma ọzọ. Ụfọdụ kwa ịmaga onye fụ gị n'anya donate ele gị ma ọ bụ ije online mee advert onye bịakwa o nwee ike donate ele gị na free ma ọ kwụọ ụgwọ. Nọ ndị ọcha na-abịa donate kelele ndị nke very fast than ndị ojii nweta ụdị ọya ahụ ọ na-afịa arụ onye ojii ịbịa donate maka o nwee ka ndị ojii si afụta ụmụ ihe. Ndị ojii o nwee ka mentality fadị ndị ojii o nwee ka fa si enyela ibe fa aka. O nwere ịmago ụmụ believe fa na-ebelieve che ma ụmụ ihe ma ndị ọcha si na onye nwee ụdị nsogbu ahụ ọ da afịa arụ ọfụkwa onye bịa donate eli for free gaa iru. Ụfọdụ ana ego wee donate ya ụfọdụ ịmago
ihe dị iche iche nne ọ sị na ọ na-ekete di ya anya ka di esi ada deluan o wee volontie onwe ya wee sị ka ngwa ka o jee donate ebe nke ya ka dịkwa mma onye di ofu ka di ya gbakete n'ọya ọ ga na-enezi di ya anya ka di ya nwụzia mbanị na ọ na-ewutie o wee bunye jebe ụlọ ọgwụ wee lụọ sifa na ọ bịaziri volontia ka o donate eli di ya ofu kidney nke si eneneche asị na nke ya machiri nyanaba na nke ya machira na ọ yara edonate m o wee nabakwa di ya na-ayakwa si o wee jeche gwa ụmụ nwanne ahụ ma ndị nọ Italy ma ndị nọ n'ụlọ na-ekwu ihe ọ na-aya fabiko nyeli aka bịa donate eli maka idonate ị ga-eyuzu nkwa ofu wee bichekwa ndụ ịchọ ibi ị ga-ebiche ndụ niile ịchọ ibi nya Chukwu na-enye ebe ọma na ofu ga-ebulide gị asị na ụmụ nwanne niile a lukwe asị 7 nwere onye kwetekwe na ọ ga-abịa donate nwanne fa nwoke mana a sịkwa na ọfanwa na-akpọlikwa ya na ọ mụtara nwoke di ya ejidesikwe akụ ya ike nke na anya na-acha nwaanyị ọwala na-ajụ ọ bụrụ na anya na-acha nwaanyị ọwala kedụkwa n'ihe mee na unu abịara donate elu nwanne unu afụgo ka ụfọdụ ndị be di si eme nnọọ ịfụrụ onye daa n'ọya ka iji gaa ma ma ndị be unu ahụ fụkwa gị n'anya ndị ahụ na-akpali gị aja alụ gị megbube nwunye gị chụpụ ya gị ma enye nke nwa na ọ mụtara nwoke ọ bụ mmadụ bụ Chukwu na-enye nwa na-eche ikikwe no maka nwaanyị asịrị na ihe a na-eme kịta o nwere onye be di ya chọọ idonate di ya achọkwana iwepụta ihe deghelie wiil ode ọ chọkwana iwepụta bịa ịmago dekwe na ọnya bụ next of kin ọpọnụ na o jilie ụmụaka ịtọ oderie akwụkwọ niile ka dịkwa n'aka ụmụ nwanne ya bụ nwoke enwụọ kịta ihe niile a n'aka 9 lebọ niile dị eme n'elu ụwa abụrụ ihe na-anya iyi andị ụmụ ya niile agbala aka ma ya na onwe ya ọ na-ajụ kedu ihe ọ ga-eme na ihe abịakwutelie ọnya gbapụ ọsọ pụọ be nwoke ka ọnya mee gịnị ka ọnya kedu ihe ọ ga-eme n'ihe niile nọ di ya n'aka ma di ya anaghị eme ndị be anyị unu ga-etinye ọnụ wee dụkwa nwoke ndụmọdụ maka na onwe ihe melie nketa nke echi ụmụ ya niile egba aka nwaanyị bụkwanụ nwa nwaanyị bụ nwa o nwere ike mechekwa mụọ nwa n'ụlọ mụtala papa ya nwa a na-achọkwa onye ga-edonate ọ bụrụ ofu nsogbu kafanwe ụmụ nwaanyị a nweta ike bụrụ ezigbo mmadụ a na-awa ikwekwala nwaanyị ihe onwe ihe mee na ụmụ m nwaanyị nwere ọ na-bụ ụmụ gị ndị ụmụ nwanne gị a ga-ewezie karịa ụmụ gị ndị nwaanyị kedu ihe ejiga na-apọ n'isi na amụta nwaanyị ya ka m ji ekwusi ọ bụrụ na ịmụ nwaanyị mmụ na-atọ ị ga-eje chọbazie family planning mba ị ga-eje mebezie sex selection ijebe ụlọ ọgwụ dọkịta emeela gị sex selection ijezine na-atụ na-atrai maka na a na-abụkwa ihe mee bunyetelie nwaanyị ọ bụ nwaanyị na-ebu isi asị na ọnya mere waya ọ bụrụ ya mee o si nwoke n'aka si nwaanyị n'aka nwaanyị amụtara nwoke ọ bụrụ ya mere ayara eje na-atị ya afụfụ na-atị ya ụta na-apọ n'ishie na ụdị azị ndị be anyị ọ dị mma chikwala na ihe a na-enye ọ dị ọkwa mma o nwere ka o si dị mma nwoke ihe eje o nwere ka o si dị mma ịma na o nwere mgbe a ekwuche si na nwoke nwa weli ihe na-enye mama ya nke nwunye emechezie ya divorce nwunye esisi weta ihe niile half a na-akụ aka to me ọ bụrụ the best thing bụ nwunye gị bụ next of kin gị di gị bụ next of kin gị ihe o soli anya bụ as long as na o jideli gị nwa nwoke o jideli gị nwa nwaanyị ọ bụ next of kin gị maka na mụnwa believe si na onye ọbụla mụrụ gị nwa ọ bụ nwoke mụrụ gị nwa ọ bụ nwaanyị mụrụ gị nwa na ọma nkwe ka ihe mee nna nwa ya ka ọ tabazie afụfụ ọma nkwenete wee bụrụ nke na ha na ụdị na nwunye o mezikwa enye ya na Chukwu chili nenebe ịma na ọ ga-ataju afụfụ afọ n'ụwa ọpụta ọ bụrụ na ịma nje ịmago megbube mmadụ maka na
o nwere property ma ọ bụ gbubu egbu na o nwere property, nna nwa gị ịma akwa na ọ gị nwanwe onye mụlịa nwoke a ga-ejili ya nwayọọ. Amụọ nwoke a mụrụ nwaanyị, nwa bụ nwa a ga-anabata nwa niile. Ọkalie je mee adopt, ọkalie mee sex selection. Unu ga-amụta ụmụ nwaanyị, unu ga-amụta ịmụọ nwa ugboro ito nwaanyị unu kpabazie alụ sex selection, unu je selectli nwoke ibe ha n'ụlọ. Ọ bụrụ ị na-amụ o nwee ka ọdụ ịmụlide ịmụ kacha akpa nwa gị. Ọkwanụ ya ndị be anyị mgbe ahụ futbọọlụ ahụ weli akụ ya niile jenye n'aka mama ya, ọtụtụ ndị mmadụ kụrụ aka si na ọ dị mma. Ọ dịkwa mma dị njọ. Ịnụọ nwaanyị ị ga-ewelu nwunye gị mee next of kin. Olee esi ma ọ katazikwa chenjibe ifu ya jide tie nnọọ ịma na ọ na-achọzi igbu gị egbu, i wee nwee ike chenjibe. Ọ bụrụ ịnọkọta nnọọ ịnụcha nwaanyị ịkpọ nwaanyị Chukwu si na di na nwunye bụ otu, ije wele akụ gị nye wiilụọ n'aka ụmụ nwanne gị si n'ọfanwa bụ next of kin gị, welie wiilụọ n'aka mama gị si n'ọfanwa bụ next of kin gị. Ifuru na ị nara achọ happy family maka nwaanyị a obi agakwa dị ya mma, maka Chukwu melie si ka nwoke na nwaanyị abụrụ otu. Ọ bụrụ ya ka isi ga-eje duwe apart nya bụ kewebe ndị bụ unu ka gị mma. Ọ bụrụkwa gị tụfuo ndị bụ unu, ihe akwa etufu ndị bụ unu maka na ịnụ nwaanyị. Ị ga-agwakwa nwunye gị na ndị bụ unu dị gị mkpa ma mama gị a na-erespekt fa na-enyekwefe okele ulufa. Mana ọ bụrụ ọfa ga-abụ nọmba 1 gị, ọ bụ nwunye gị ga-abụ ya nọmba 1. Nwunye gị bụ nọmba 1 gị, ya bụ ị ga-ejidesi nwunye gị ike, weli ihe dị mma na-enye tupu onye ọzọ. Ya bụ unu ga-adụ nwoke ọdụ, dụọ nwaanyị ọdụ, maka ọ na-asị ọ mara ihe ọ ga-eme ọnya kwalụ ngwongwo ịgbapụbe nwoke a ka ọnya mee gịnị, kedu ihe ọ ga-eme. andị o nwere ihe ọ ga-eme nkịta iji napụtaba ihe o tinyere n'aka ụmụ nwanne asị akwanị mba na ọ dịrọ mma na nna onye olutu na-ekwe na onye olutu. Ọ bụrụ anyị ka ihe elutu ili na ihe eluturu gị. Ọ bụrụ nwaanyị mee na ọ mụrụ nwa nwoke, ọ bụrụ ya melie chacha, anyị ga-ejili nwayọọ ka anyị ghara ịdịzi na-eme ụmụ nwaanyị ihe mgbawa obi maka na ọ mụrụ nwoke eme asịkwa ije nụọ nwaanyị ọzọ. O sire nwaanyị n'aka, ọ bụrụ Chukwu na-enye nwa, ọ bụkwa Chukwu nọ n'eluigwe na-enye nwa. Ọ bụrụ mmadụ chacha. Ọ bụrụ mmadụ, onye ọbụla ga-eje wele ihe dị ya mma, onye ọbụla ga-eje mee gịnị wele ihe dị ya mma. Kịta ọ dago n'ọya, ndị ahụ na-asị na ọ bụ nwanne fere agha uwu na-azọgbucha na ebe niile. Ngwapụta nne ka unu bịa doneti bụ ihe ka nwanne unu wee gbakọta. Unu afụgokwa ajọ mmadụ ka ajọ mmadụ si adị. Achọba achọ unu kwesịrị, maka unu pụta kịta ọ ga-amachi ihe a sị na ọ machira, ọ ga-amachi. Ndị be anyị ngwa ka emesịa ndeewo.